Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, kenekwa m nwoke kena m nwaanyị. Tata wụ Eke. Asị m ka Chieke tata ketara anyị ndụ, ketara anyị ihe ọma, ketara anyị udo na agamnihu, ihu akụ akụ na ihe nwe nwe. Anyị gbuo n'ihu ka anyị gbute ihe ọma n'azụ, ihe ọma n'aka nri, ihe ọma n'aka ekpe, ihe ọma. Asị m onye chụba anya daa, ndụ nwoke ndụ nwaanyị. Ana m aga ọfụ ogologo ndụ, ọfụ ahụ isi ike, ọfụ ihe akụ akụ na ihe nwe nwe. Asị m na anyị apụta ife, anyị edu ude, anyị adịkwa ka ibe, maka na adụ ka ibe ya na-agụ akwa. Asị m ka Chi Eke na afịa niile na-azụ, afọ eke niile na-azụ na n'Igbo tata zụtara anyị ndụ, zụtara anyị ihe ọma, zụtara anyị udo na ọganiru. Ọta anyị kwuru ya ka ọ dị tata bụ Eke na Orie na Afọ na Nkwọ na afịa na n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị Nwada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa n'ọlụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Na-etufu nnukwu oge, isiokwu ji maka ya wee bịa tata bụ gịnị? Maka nlọ, dream, mmadụ ịlọ nlọ, na mkpa ọ dị na mmadụ ga na-eme gịnị? Na-alọ nlọ. Onye na-alọ nlọ bụ onye na-afụ ụzọ. Onye ọbụla na-ada alọ nlọ kpuru isi. Mmadụ anara alọ nlọ bụ ọnwụ, mmadụ ịlọ nlọ bụ ndụ. Mmadụ ịlọ nlọ bụ light, mmadụ alọghọ nlọ bụ gịnị? Darkness. Enwere ụdịka negative energy, ya bụ ọ nọrọ mmadụ nso, abịa close the person's third eye, the person's dreaming eye. Ọ bụrụ na ị bụ onye Igbo and ị da-alọ nlọ, nlọ bụ ihe kwesịrị na onye ọbụla bụ onye dị ndụ ga na-eme gịnị? Na-alọ. O gosiri na ịdị ndụ, o gosiri na ịdị ndụ mana mmụọ mana mmadụ. Mana o nwere ka ihe ga-esi wee dị ịkwụsị ịlọ nlọ. O nwere ihe mere ike ime mmadụ ọ bụ na ọ na-alọ bụ nlọ, ọ kwụsị ịlọ nlọ. O nwere ike ịbụ mmadụ mechiri ya eye, ndị amoosu. O nwere ike ịbụ mmụọ alụsị na-eso gị, ndị na-enye gị that vision, they can decide to withdraw it. Enwere ike ịbụ nọọ ihe metalụ butagoro gị negative energy, ọ bịa cloud or your path, ime gịnị? Ị da-alọzi nlọ. Ma ọ ịlọgodo nlọ, ọtụtụ bụ ndị na-abụ ha lọ nlọ, ha nara aghọta nlọ ha lụrụ. Alọsịa nlọ, o nwere ife alọ na nlọ, ha ya enyenwu account of. Mgbe fa nọ n'ụlọ, fa na-echeta ife niile na-aga there, but once they wake up, ọ dịka ya si na-ejiri mmiri wee sapụ their brain. O nwere ozi one thing na ihe niile ha lọ na nlọ ha nwere ike ime gị n'inye account of. Ọ bụrụ ihe dị mma na ndụ mmadụ na mmadụ ya pụta na-alọ nlọ, mana ọ ya eme gịnị? Ọ manyenwu any account, single account of nlọ ọ lọrọ. Ọ bụrụ na for instance o nwere ụdịka ihe ga-abụ ọ na-eme gị, o nwere ụdịka ka mmụọ ga na-esi na-eme gị, na-agba gị ụgwọ. Ọ gbagide gị ụgwọ to an extent, you feel that you cannot be able to see anything. The only thing fa ga na-egosi gị bụ ihe iyi gị egwu. O nwere ifeọma na-abịa n'ụzọ gị, ha ga-eme gịnị? Ha ya ekwe ka ịfụ. Of course, because they have shut down every good door in your life. Then o nwezi ike nlọ ahụ na-alọ the self, ebe no strange dream, ịlọsi anya ibinita, ịma na nlọ ịlọrọ dị njọ, but ịmanyenwu account of that dream, so that ka ị nwegodi ike ịkọrọ mmadụ, ka mmadụ nwee ike gịnị? Nyelu gị aka. Ụfọdụ ka bụ ndị dị luck na ha na-eme gịnị? Ha ka na-achịkọta nlọ ha from time to time. Ọ dịrọ mma onye ọbụla na-ada alọ nlọ bụ gịnị? Nnukwu ajọ ihe. Ọ dịrọ mma, ọ dị ka onye na-aga ewere akwa kechie anya gị na mbụ a, o nwere nke iji afụ ụzọ.
ije ọsọ na-aga mkpọrọ iji hụ nothing ị nwere any guide ị na-aga ihe ọbụla ime itiri iweli ya ọ bụrụ moto jamụrụ gị iweli ya ọ bụrụ onunu ka ị dabara iweri ya ọ bụrụ ọkụ ka ị bara n'ime ya iweri ya maka gịnị na ekechiri gị anya ide afọ ụzọ a lot of people self ekechiri ha anya wee mee gịnị wee suchie ha ntị ọ nke ahụ ka njọ just imagine onye kpuru isi mana ọ da anụ ife na-aga n'ụzọ that person ama nnalụ oles ma ọ na chukwu just ka ọ narụ that person nwe otu nwee ike na-egbu ọ na ọmanụ moto aja mụọ ya ịghọtago so ụdịka ihe a bụ gịnị ọ dịrọ mma na ndụ onye Igbo ọ bụ na ịbụ onye Igbo ị na-ene m anya dị dalọ nlọ ọ dị very very bad bidokwa kịta chụba efi dị ojii tupu gị na-emechi ejie chụba efi dị ojii kịta efe ka dị maka na gịnị na ọ na-efe ka ya abụ gịnị ife efi dị ojii imenwo ya identify na efi nke a dị ojii na nke a dị ọcha maka gịnị na ọ bụ na ịbịa gbachi nkịtị si na ọnọma 10 mana o nwere ife na-eme nke bụ eziokwu bụ na o nwere ike bifo ya realize onwe gị ọ dị bad ọ dị very bad for you ana m ekwu ya sị na onye ọbụla na-ada alọ nlọ bụ onye kpuru isi because some people mgbe m kọwalụ ka mmadụ ga-esi wee communicate nwu maka mmụọ ya na ya so ekwuru m okwu si na o nwere ndị bụ site na nlọ ka mmụọ ha na ha so si eme gịnị agbalụ ha ama agwa ha that we are happy with you, we are not happy with you, look at what you should do, look at what you should not do. Ọ bụrụ na ị daa alọ nlọ kedu ka ihe esi wee fụ ya onwero you just be living your life ihe ọbụla chi fotere iwelu ọ nlọ ka ọ na-abụ mmadụ lọsịa ọ na-apụ n'iro o mee gịnị ọ bụ na o nwere ihe dị n'ụzọ ya ma ọ pụọ ọ lọsịa nlọ ọ marụ ma o nwere aja ọ ya achụ ma ka o nwere ihe ọ ya eme ka datin aji ahụ hafụ ime na ọ bụ na ihe dị mma ọ makwara ihe ọ ga-eme ka gịnị mee ka datin ahụ wee bịa mana ọ bụ na ịlọghọ nlọ kedu ka ị ga-esi at least the best way mmadụ ga-esi wee communicate the best and cheapest way mmadụ ga-esi wee communicate with mmụọ ya na ya so bụ site na ịlọ nlọ the commonest way bụ site na gịnị ịlọ nlọ and I'm trying to tell you that a lot of people ada alọ nlọ a lot of people their aura adigo so contaminated wee ka ọ bụrụ mmụọ gbalụ gị nwee ka ọ bụrụ mmadụ gbalụ gị nwee ka ọ bụrụ ihe iji aka gị metara onwe gị site na-eme gịnị ọ close your door ọ bụ na imego nsọ ana wee decide ahịa asa ihe niile dị n'ụzọ gị decide i shut down your third eye. Enwere some rituals a na-eme for ndị na-ada alọ nlọ nwere ka sị gị were akwụkwọ nke a saa isi gị were akwụkwọ nke a saa iru gị enwere ka sị gị but I think these things happened in a very short and like light situation, you understand? So when it comes to a very serious and delicate situation, it doesn't work. And even that's asigi weloji tinye na pillow menka were akekpe nye nka menka. You know, a lot of people are teaching so many things that they think that is wise for them to cheat. But I want to let you know that obu no nwelo mmụọ iji ụgwọ ha wee bịa wee cover your third eye. Money iji ndị ichi ụgwọ maybe o nwere ọrụ ndị ichie chọọ ka ịlụọ ikwere ọlụ ọnya ha wee bịa mechie gị anya gị kpụzie gị isi ka ebido from there so that even if danger is coming your way you can't be able to tell ka ebido there pịawaba gị azụ like ya mixie concussion ọ bụ na ọsọ gị mixie. If you are not doing the right thing they want you to do, they will never leave you, especially ndị nwere ọkpụkpọ oku. Nne this emphasis mainly to ndị nwere ọkpụkpọ oku. A lot of people nwere ọkpụkpọ oku ha bido mgbe the thing chọrọ ibido manifest ba. Some of them see vision, some of them dream, you know, some of them nabu hanafu, you know, they see things, they when they imagine things, it happens. But at a point, those things doesn't manifest again, it doesn't come to reality again. If we go disconnection, and we disconnection in spiritual realm. So you need the dream at that point, begin each bapo so je bagoda fabido no ke we must be heading on here. Because even if
if they shut your dream eye, if they close it, you can't be able to see it. You won't see it. They will come and they will steal you. And ihe can job emechie gị anya, emechie gị ntị. That when they talk to you, you won't hear. When you can take that dream eye, you might not be able to dream again. But in your heart, they'll be telling you, go and do this thing. Go and look for solution to your problem. And you will shut your ears. You will decide not to listen. As na ijiji na-echi ntị na-eso ozu emegene anabanini. You know, a lot of people, when so many people, it is natural in them. They feel reluctant over everything in their life. But it is not like that. They will assume that you are comfortable with the situation in anemia. But when you speak, you act towards that condition, they will know that, it is time to change this person's condition. It is your words and your action that do what? That convince them that, realize you go. Onwea emegini edozizi elu gị ọnọdụ emelu gị ihe kwesịrị imelu gị ịfụba ihe ọma n'anya gị na-abụ inwe bụ onye Igbo na-ene m anya ọ bụ na ịnọ ide alọ nlọ ma ịlọ nlọ ide achịkọta nlọ gị biko don't sit down and say that nothing is wrong or nothing is happening. It might come from you. O nwere ike ọ bụrụ from nwere ọ bụ ihe metal o nwere ike ọ bụrụ mmụọ gị na ha ị na-amaghị dị na gị na ha so na-eme gị o nwere ike ọ bụrụ ndị ajọ mmadụ ndị ogboni ndị occultic men and women ndị amosu living around you. They decide to shut your third eye so that by the time they shut it, you cannot be able to see when they are attacking you. You don't sit down and say that nothing is happening. Something is happening in the spiritual realm, but you might not know. Thank God I did not dream today. And you wake up the next morning, feature saying, thank God I did not dream today. And you think you are living a life. You're not living a life. It is even better. They show you horrible dreams so that you know that something is wrong somewhere. You don't know Gechkwabia. Carry that in Aba, you don't dream. Or when you dream self, you will not even remember the contents of your dream. Or the very, very bad. So, Obo Nima, Nida Fun Law, Moi Long Law, in a football law, Fuma, Nlogineme. But all of a sudden, you no longer see dream. Nothing is happening. You don't understand what is going on. Don't feel reluctant. Don't say that nothing is happening. Guy Jenan Doge Marihe Neme. Dozi hi kwesịrị idozi maka ndụ gị maka na onye ọbụla na-afụ nlọ onyinye mmụọ ka ọ bụ especially onye bụ ọlọ nlọ ya eme ka o si wee fụ ya ọ bụ na onwe danger na-abịa to your loved one, to your relative and to your family, they will show you, look at what is going to happen. Then by the time they shut your third eye, how do you see this problem and communicate to your loved ones? Probably can make a catch up solution. Or the very, very pattern that you don't neglect your dream. Because your dream is your third eye, and when you are blind spiritually, you are dead. You are good as a dead man. Only login with the kimegi we go for a jam tagi in Olondo in Ekoyari ibunka imaro na mmiri na abagi ike. Aka mbụ onye nke gị nwara agbara ọma ụzọ mmiri sitekwana abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbakwa n'afọ na-agba famili emi na-alụ ọrụ mmụọ dị iche iche na-enyelu ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala maka gịnị ọdịnala bụ ụzọ ndụ bụrụ ụzọ eziokwu. Nye abụ ọ bụrụ na o nwere ife nkụzi taata na-agbagwoju gị anya mebi ịghọtachiri ya ma ihe ndị na-akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663 ngwa ka emesịanụ.